mono aya becheta kwazi ka isi abịa n'ụbọchị nketa ata ka anyị wetelu unu ezigbote ozi dị oke mkpa. Abalị one ma one gara aga sị na onye nwere Reverend Fada ejide na akwasa nwatakịrị student iko na Igbo anyị. So I tried looking for that video from social na full pictures all over the internet. So I from the videos can we nwee ike we attach ya to ihe m chọrọ ikwu. Sikpo alụ achịkpọ ihe ọjọọ regardless of onye ọbụla mere ya. Sipụta kpọ alụ ihe alụ. Then ọ dịka ha na-ekwu nke a na-ekwuchabeghị ekwucha. Ewe nwetakwa onye asị nọ na-azụ ahịa na mgbuka Obosi. Na mgbuka nọkwa into kidnapping. Nọ na-atọrọ mmadụ eji ebulu mmadụ. Mgbe eje n'ụlọ ya wee kwakasị ya wee fụ na onye nke abụ gịnị nọ na-eme omenala. So a lot of reactions wee na-apụta na social media wee na-asị na enweme ndị Soludo ji wee na-agba ndị anụnwa wụọ wee na-anọsa ndị omenala, which is true. Ndị omenala should come out to identify sị na ndị na-eme truly ihe omenala, because na everybody ma mgbe Fada Chialoko was expelled, was removed as the vicar of parish nọ na-eme arrange. After say ya na ndị ụka na-eme arrange na-eme nka, ndị ụka niile supported it. Enwere onye ụka ịpụta na-ekwu in favor of Chialoko. Enwere the reason a na-eme anya bụ si mee reinvestigation ahụ ọfụma kama whether na Fada Chialoko or the innocent or he was being accused. Mana from the message in the church sent, that said that now when he was confronted with evidences which he admitted doing, so that alone send a powerful signal to that na onye wetele ebe ikpe malia si yes na ya bụ ihe na omelia according to them, because na aya nọrọ mgbe the disciplinary committee carried out their case. Mana ihe na-ewezi iwe in all of this na ịpụtasị ndị na-eme omenala na onye ameli ihe ọjọọ. How can you be ka esi na-eji ebulu ndị mmadụ dọnọ na ya nwee shrine na that place ahụ na-eme that thing? And the young man in question ma asị na ọ na-alụ ọ na-ewu ọ na-azụ ahịa na mgbuka Obosi. So can you people also come out to clarify that kwetekwuru na n'ime omenala ha na-eme na enwere ndị ji ya carry out evil plan? Because that is where the problem lies. Unu adịghị ekwete na onwe ndị ji ya eme ihe ọjọọ. Unu kwete ihe unu dị after onye ọbụla ejide na-eme such thing that it is a fight against Igbo tradition. It's not a fight against Igbo tradition. It is a fight against the individual that are carrying out these evil atrocities in the name of omenala. If you can only accept this fact, then there is a avenue created to seek out the truth in us. Then end this video going on. Hey Jesus, fabulous. He made a qualago gero over there. They back kidnapping, they kidnap on them mother. What's good? They kidnap on them mother. Watch how much run about. There's a watch the John, I thought I was Jana aware what I'm aware now about it. Everywhere I go. Kidnapping. Kidnap okay, crash to get up for ever. I go soon about up there. I was never ever. I want to share never. I'm going soon about now. Don't put them mad. The man not kidnapping Ghana. Oh, if it may fa. Uguna to Sukome Babom. Oh. Yeah, Shran. Shran had here. When Shran ever. Yeah, they are Shran. We can have show 500 million. We fly over there. 500 million. Now you have. So, I put this in the Mareba Ghana. Eba Ghana dump in the Mareba. I am now for here. I don't go near the and I'll join me now for here. Road park about the road, and I park is the road, you know, about in your road. All the line is everyone is in ever can I dump on the I have to do can I apply dump forever.
ọgwọ nwe ife ịfụlụ o nwere ife ịfụlụ ka ị wee fụ na gọvanọ emeghị mistake by taking the step o tekili ọgwa ifụlụ okwu agwụ o dewelube ọ na-eme ife ọ na-eme ndị mmadụ we are going back to our root, our omenala is coming back alive, we are going back to the ways of our fathers, blah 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 blah. Ọkwa ifụlụ ya a na-eme alụ ifụrụ Bible there, ifụrụ altar ebe edebe Jesus Christ nyawe cross, ifụrụ holy water there, ifụrụ olive oil there, ifụrụ any of those things there. All the evils a na-eme na ala Igbo a has been traced down to dibia enwudo onye ntọ onye ọgwụ n'ukwu, enwudo onye ohi onye ọgwụ n'ukwu, enwuda nya egbuo mmadụ nwee ka o si wee do all for the purpose of ịgwọ ọgwụ ego. Kedu ndị na-eme pasị mmadụ a na-efu kele ebe a na-eje etresi ha ncha niile to that dibia. Onye ka gọọmenti ji wee sị ka ha nyochaa ka a mara ife onye na-eme, asịrị eme na dibia mana ka a mara ife onye na-eme. Ifụrụ why attention ji wee do channel more n'ebe ndị nwa dibia nọ. Ọkwa ifụrụ ya edestroy kwa kampụ ndị ntọwụ na afụkwa okwu agwụ ha, kampụ ndị ntọwụ na-etipiago afụkwa okwu agwụ ha, kampụ ndị ntọ etipia na afụkwa okwu agwụ ha, ndị nke ejidere ejide ekposta ma ọgwụ ha ma ife niile ha ncha niile. Enwebụla onye ifuru bụ Bible, enwebụla onye ifuru bụ olive oil, enwebụla onye ifuru ji holy water. Ewesị na pastọ na-ekpere ha ekpere ha ji eje ntọ, ewesị na pastọ na-ekpere ha ekpere ha ji echekwawa onwe ha wee na-eje ohi, ewesị na pastọ na-ekpere ha ekpere ka ha wee gwọọ ọgwụ ego. Have you ever seen that? Nekwakwe ọlọ na duplex elu na na dewe okwu alụsị dewe ma n'ime dewe ma n'ilo ịbatakwa be ikekwe oye eso na memba omenani bụ ụzọ okwu asị na ọnwụ mkpọ branch gosi ọ na mkpọ ka ọ na-azụ afịa. Ifụrụ ya ọ na-afịọ ha ncha niile ya eso na ndị agha wee bata na Facebook dee anything about Mathias ma wefa ha ncha niile anwụghị ka ọnụ ọ ha ncha niile. And this is how God will keep exposing them. This is how God will keep exposing them. Jee nenekwa nke a achụrụ ọsọ, nke a na-agba ọsọ kịta na nga ọkpala. Ifụrụ ya nke a na-agbakwa ọsọ na nga ọkpala ilukwa ifụkwa portion ebe ọ na-emekwa ife nwa dibia. Jee nene nke gbapụrụ ọsọ n'Enugu steeti wee jide nwelu ma ebe krokodil nọ ma n'okwu agwụ m ife niile na-eni ma mmadụ na-egbu mmadụ na-eni ma mmadụ na ndụ ogbuo mmadụ dewe mmadụ onye ahụ elepịa na pit. Ha ncha niile pointịrị akatụ okwu arụsị okwu nke a. Onye ka gọọmenti ji wee sị ka ha họchaa ata from ọka. You are still thinking of why they are not paying much attention to pastors? It is because this level of evil, you cannot find it in a church. Church show will be for this level of evil or a dibia. This guy is long way as a pastor. Now me talking. Church show will be for this level of evil or a dibia. This guy is long way as a pastor, and we still don't need him. Let them take him. Name with it. You want to go? I repeat. Church show will be for this level of evil. Nine man onya a dibia. This guy is long way as pastor. Because when you deal with the Bible, no olive oil, so then I got some mad ojohi, kagari jide, ma oje tonto, or you went dento. So now Bible, the Belekine, Beluha, how it doesn't work now. It doesn't work. Or we develop what we develop. You are not a pastor. If you were a native doctor, you want to go. Only if you did not see the Bible, now for Jesus, they wouldn't matter. But I'm counting, man, will be develop something in a jar Africa. Ọbụlafa Jizọs ka ị na-akpọ na ije n'ite ọbụlafa Jizọs ka ị na-akpọ ka ije n'okwu agwa. So iwu edibia na-edisguise onwe with afa Jizọs. Ịghọtago? Ị na-aghọta ife na-ekwu. So ife nji ekwu okwu ụnụ na-aghọta ka ụnụ na-aghọta ife kpatara eji achụ ụnụ na o nweghị ife ọzọ. Ife eji achụ ụnụ na alụ eji ụnụ eme karịrị akarị. Alụ eji ụnụ eme karịrị akarị. Ife ike niile na ife ọjọọ niile na-eme na Anambra State agbadola ọkpa na ofu okwu arụsị. Yes, ọnya ka ndị Asaba ji wee nọkọta mgbe ahụ jụkwa na ọ emesị ịma na iwu onye Anambra ọ n'ihu onye Asaba na-eme dibia na Asaba go na alụfa. Because na majority of ndị nto ejidọkọtakwara mgba ma ndị gburu that House of Assembly member
ha ncha niile etresi ha tụ nke eze nwaanyị ebe ha na-eji agwọta ọgwụ na Asaba. A na-ekwu iche na ịghọta ife a na-ekwu nọ na-eme omenala. Unu echiga to the ways of your fathers, ndị ntọ. Ndị ntọ, because the real people name ọdịnala, you can't see them talking because this is not what they represent. Ghọtara ife a na-ekwu. This is Ezugo. Share this video.